ka anyị gaa n'ekwu n'akụkọ ndị nke fọdụrụnụ ụmụaka nwaanyị na-eto eto bụ ndị nke na-ezute ọtụtụ iche aka mgbadịgasị iche iche kemgbe bụ nke dị na akwụkwọ akụkọ ma bụrụ nke gụnyere mkparụga bụ nke a na-akparụga ha n'akụkụ ọtụtụ ihe dị iche iche bụ nke eji wee na-emegide ha ekweghị ha gụọ akwụkwọ n'etu kwesịrị ekwesị tinyekwara ọrụ nlekọta ahụike nakwazị enyere ha ohere bụ nke ha nhata nha anya ma bụrụkwazị nke gbochiri ha n'igosipụta ọtụtụ ihe bụ nke Chineke ji wee kewapụta ha nyere ihe nke a ka otu ọgbakọ chịkọtara mba ụwa ji wee kwadozie ma maa ọkwa abalị 11 nke ọnwa Ọktoba afọ ọbụla dịka ụbọchị a ga-eji wee na-echeta ụmụaka nwaanyị na-eto eto iji wee kọwaa nyabụ iche aka mma bụ nke ha na-ezute ma gosipụtakwazị mkpa ọ dị ịgba mbọ wee hụ na ikikere nakwazị ọdịmma ha bụ nke enebere anya. Onye nta akụkọ anyị bụ Princess Ekwi Ajide ga-ewetara gị ya bụ akụkọ. N'okwu ya n'emume ụbọchị a nke afọ 2023 na Abuja ka Minista Steeti Mmụta Dọkịta Yusuf Sununu kọwara nwata nwanyị dị ka onye dị ike ịgbanwe ọdịdị ụwa iche iche nke mere o ji dị mkpa ime ka ọ pụta ìhè bụ ndị ahụ nọ n'etiti ha megoro ihe nrụba ama na ịzụ nwata nwanyị n'akwụkwọ dị oke mkpa. Ọ sịrị na ọchịchị etiti ugbu a na-eme ọtụtụ ihe bara uru maka amụma agwa ga-enye aka imemi na mkpesa ụfọdụ ụmụaka ụmụ nwanyị Naịjirịa na-agabiga. Onye ndụmọdụ mmụta British High Commissioner Abuja Dọkịta Mikaelu Ibrahim, onye nọchiri anya ndị Foreign Commonwealth Development Office, sịrị na ọ bụrụ na ụmụ nwanyị gụọ akwụkwọ ha ga-enwe oge ka mma ime ọfụma na ndụ ha ma kwuo na ha na-arụ ọrụ ịhụ na ụmụ nwanyị nwere ohere ịgụ akwụkwọ. Director UNESCO International Institute for Capacity Building in Africa Dr. Quentin Worden kwuru na ọ dị mma inwe ndị nkụzi ụmụ nwanyị maka na ịtụnye ego n'isi ụmụ nwanyị bụ ya bụ otu kasị mma. Aisha Mohammed Garba bụ ya nọchitere anya World Bank sịrị na Ụloaku mba ụwa maara mkpa ọ dị ịzụ ụmụ nwanyị n'ụlọ akwụkwọ nke mere o ji tinye ihe karịrị $1 ịhụ na ụmụ nwanyị nọ n'ụlọ akwụkwọ na Naịjirịa gbaa gburugburu. Na mbụri n'okwu nnọọ ya ka ode akwụkwọ kpụtọrọkpụ Ministri Mmụta Maazị David Adejo gwara ndị nne na nna ka ha gbaa mbọ hụ na ikike ụmụ nwanyị kwụ chịm n'obodo ha dị iche iche. Ụmụ akwụkwọ Federal Government College Buhari gosipụtara ịdị uchu ịgba mbọ na ike ha site n'egwu ndị n'otu ha. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.